Ada Ide. N'oge ochie, n'obodo ụmụ anụmanụ, mbe na ezi bụ ezigbo enyi. Ha bụkwa ndị ọrụ ugbo ma na-arụkwara ndị mmadụ ọrụ. Otu ụbọchị, mbe na ezi gara ọrụ n'ubi onye ọzọ. Ka ha rụchara ọrụ ahụ, onye kpọrọ ha ọrụ kwụrụ ha nnukwu ụgwọ n'ihi na ha rụrụ ọrụ ha nke ọma. Ha wee were obi ụtọ na obi aṅụrị tinye ego ha n'akpa were laa. Ka ha ruru n'ụlọ mbe, mbe kere ego ahụ ụzọ abụọ, were nke ruturu ya ma nyekwazie ezi nke ya. Ozugbo ahụ kwa, mbe chetara na o nwere mkpa ego. O were yọọ enyi ya ezi ka o binye ya ego nke ya, ma kwekwa ezi nkwa na ya ga-akwụghachi ya ego ahụ azụ n'ụbọchị 4 na-abịa abịa. Ezi were obiọma wee binye mbe ego ahụ dịka enyi ga-emere enyi ya. Ka abalị 4 ruru, ezi gara n'ụlọ mbe maka ego ahụ ma ọ hụghị mbe. Ezi were iwe laa ụbọchị ahụ. N'abalị 4 ọzọ, ezi gaghachikwara azụ n'ụlọ mbe, mana naanị nwunye mbe ka ezi hụrụ. Ezi hụkwaziri obere okwute nwunye mbe ji esu akwụkwọ nri, mana ezi amaghị na okwute ahụ bụ mbe. Ezi were iwe tụfuo obere okwute ahụ, tụnye ya n'ọhịa dị n'azụ ụlọ mbe. Ọ teghị aka, mbe si n'ọhịa ahụ pụta hụ enyi ya ezi. Ezi nara mbe ego ya, ma mbe siri ezi ya burugodo ụzọ chọta obere okwute ahụ ọ tụfuru n'ọhịa tupu ya bụ mbe enyezie ya ego ahụ o ji ya. Ezi were baa n'obere ọhịa ahụ dị n'azụ ụlọ mbe, were bido chọwa obere okwute ahụ. Ọ chọgidere obere okwute ahụ ma ọ hụghịzi okwute ahụ ọzọ. Were ruo taa, ezi na-achọgharị obere okwute mbe. Ọ bụ nke a kpatara ezi ji adụ ọnụ n'ala